Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m. Tata ana m ebigoro nkụzi a n'aha Chukwu okike abịama na nsọpụrụ nke mmadụ. Ụmụnne m, ka anyị gbafee ya ọsọ. Kedu ndịiche dị na mmadụ Isu Akikpa, mmadụ ịgwọ ọgwụ, mmadụ ịkọ nsị na ịchụ aja? Dịka nsi wee gwa unu mbụ, ekwupụrụgo onye mbụ na m ga-abịa ka m ka m kọwara unu ndịiche dị na fa niile. Mana tupu m gawa n'iru, ọ bụ na mbọsị izizi ị na-eme gịnị, ị na-afụ ife onyonyo m, asụ gị sonyere m, tinye m akara ịfụnanya ma na-agbasara m ozi m. Echefu na ị gaa na my YouTube page, tinye m akara subscribe ma on your notification bell so that anytime I upload there, you come across my video. Igbo bụrụ nze m ọzọ, ka anyị gbafu ya ọsọ. Kedu ife bụ Isu Akikpa? Kedu nkọwapụta ị nwere ike inye m dịka onye na-egere m ntị? Isu Akikpa bụ ife anyị na-anụ na ntị, mana ya anaghị eme gị na afụkwa ya n'anya. Dịka ịbịa n'ala Igbo asị gị na onye na-esu Akikpa maọbụ na onye enwere Akikpa. Mechara m ntị ọfụma. Akikpa, ọgwụ, nsị, fa niile bụ ọgwụ ka a na-akpọ ya, mana o nwere ndịiche dị na fa na-abụ. A sị na onye suru Akikpa maọbụ na onye enwere Akikpa, kedu ife o yitere gị? Kedu ka esi esu Akikpa? Maka na ndị be anyị sị na anọkọ were eri anụ udene atọtue ngịga. Ụmụnne m, unu n'anya n'ọdịda anyanwụ anyị, unu asoro nchọpụta na ụfọdụ ndị niile na-eme omenala si na fa na-agwọ ọgwụ, maọbụ ndị na-agwọ ọgwụ si na fa na-eme omenala, aghọta anya bụ ife. Ụfọdụ na-agwọ ọgwụ kachasị na ha na-esu Akikpa, na fa nwere agịrịma, na fa nwere Akikpa. O nwere onye nwere Akikpa. Ọ bụgodị na o nwere ndị nwere Akikpa, ma na afa dị obere ntakịrị, maka na ndị nwere Akikpa anaghị ekwu okwu. Kedu ka esi esu Akikpa ma taburugbuo? Akikpa adịghịkwa mfe, maka na ndị be anyị si na agwụ ogbenye ife eji abụ ọgaranya. Ọ sị ka o mee gịnị? Ka ọ hapụ ka ọ ha. Ọ bụrụ na esi uru eti Akikpa bụ isiokwu, mana ya asọ nsọ dị na ya. Ngwa hụchara m ntị ọfụma. Isu Akikpa n'oge ochie na-eri ọtụtụ ife dị iche iche. Ọ bụrụ na a na-esu Akikpa, o nwere ụfọdụ ife a na-ewepụta. O nwere ụfọdụ mgbọrọgwụ dị iche iche. O nwere ụfọdụ ahịhịa dị iche iche. O nwere ụfọdụ ọbara ụmụ anụmanụ dị iche iche. Ikekwo maọbụ a na-etinyekwa ya ọbara mmadụ maọbụ ụfọdụ anụ ahụ mmadụ. Oge ahụ onye na-esu Akikpa bido isu Akikpa, ọ na-eme gị, ọ na-akwado onwe ya akwado nke ọma, maka na agba ha aka achọ ife na-ata arụ. Ọ bụ na ọ na-esu ya bụ Akikpa, kwado onwe ya ọfụma tupu ọ malite ịtụ Akikpa, maka na Akikpa n'ala Igbo anyị bụ the highest ọgwụ a na-agwọ agwọ. You know,
nya bụ ife o wepụ nwetacha ife niile o ji esu atịkpa o dobe ya. Ọ na-esu ya, ọ na-etige ya ahịhịa dị iche iche, mgbọrọgwụ dị iche iche, ụkwụ enyi maọbụ ụkwụ apịa maọbụ ọtụtụ ụmụ anụmanụ. O ji pendịrị ụdị atịkpa ọ chọrọ isu. Ọ na-esu ya, ọ na-eme gịnị? Ọ na-ekwu ụfọdụ okwu dịbara aha dịka onye Igbo, ka ọgwụ ya nwee ike ime gịnị? Ị na-ere. A na-esu ya n'ikwe. Anaghị agwọ atịkpa agwọ, a na-esu ya esu. A na-esu ya, a na-ekwu ụfọdụ okwu dị iche iche, na-etinye ụfọdụ mgbọrọgwụ dị iche iche. Ụfọdụ jikwa ụfọdụ anụ ahụ mmadụ maọbụ ọbara mmadụ etu atịkpa. Ọnya bụ esucha atịkpa, akpụkụ nwụọ ya, akpụ nwụọchicha ya, ijezi ha ama ife etinyesi ya n'ime. Den eme gịnị? Akpụkụ nwụọ ya. Ụfọdụ akpụkụ nwụọ ya n'obere. Akpụkụ nwụchazie ya, edobe ya, ome gịnị? Ọmịkpọ. Ọnya bụ atịkpa. Ịghọtara ya nke ọma? Ngwa o mekpọchara, oke. Ọ bụ na onye chọrọ ije n'aka na-esu atịkpa, ọ bịarụzie na be ya, o mee gịnị? O je wepụta ya, gwa ya nsọ ya. Ọ bụrụ na enye gị atịkpa, nọ ị ga-asọ nkwo nsọ ọ na-asọ, maka na ife ọbụla nwere iwu na-eso ya. Ịbịa na atịkpa, ejighị atịkpa emegide mmadụ. Atịkpa bụ ife eji echedoro onwe, ife eji echekwa ngwuru, ife dike ji eme ọkanga, ife dike ji eme agịrịma. Onye eje ife dịwara aha, ọ dị ya ka ebe ahụ ọ na-eje, ọ ya dị ka ọ ya dị, o mee gịnị? O were ya tie. Ọ bụ na onye enyere ife dị aha, eweta atịkpa ahụ nwa obere, eme ife eji eme, tinye ya, aịda na-etere ya ete maọbụ na enyere ya ọnwụnwa, ife na-eme ya adị mma. Ọ bụ na ezinụlọ mee ka o si wee debe aha maọbụ ọtụtụ ife dị iche iche, dị mbụ ụlọ eje weta atịkpa ya ebe o dobere, mee ife dị aha, ya bụ ife ajụ oyi maọbụ odere jụ. Ọ ife ka a na-akpọ na mmadụ eme gịnị? Na-esu atịkpa. Mana ka m gwakwa unu nke bụ eziokwu, ikekwe dibịa maọbụ aka sunu ya bụ atịkpa nwere ike osucha ya bụ atịkpa, o were ndụ ya chụọ aja maka ya bụ ife.